Kennedy. Ego jiro. Na iba na fi na fu ya. Na iba adiko egwu. Na jo boss kede ka ọ dị for too much. Ama kwa nka ga esi we mi fe nka. Ma fa ga eje ku ife oga. Ọkwa ga ga eje kwulu ka ma ọga ga egbola anyị mkpa. Ọga unu na-ejekwu ọnụ mma nke ya ịmakwa na petrol Nigeria nke nwanyị nwe na be anyị na anyị na-avụjuli anya petrol nọzi na 120 naira per liter mana gọọmenti kwuru nọ 17 naira mana ife a na-elezi ma m wee na-ajụzi ka elesiri ife niile ndị a lisi ego ndị a onye ka ụwa zuru ụfọdụ mụta nwa ma wee nwee n'ego ọ bụ onye ka ụwa zuru oke nwanne m ana m ajụ ndị eje ndị ana o nwere onye ga-asị na nke ya kasị mma ịkpata ego ma ịbụ ogbenye maka na onye nwere ego nọ n'ahụhụ onye na-enwere ego tọrọ atọ mana ejelenu ejela na o nwere onye n'ụzụlọ okene n'ụwa ịbụlụ milonia ịbaba bụ ka ịbụlụ trilionia ịbụlụ milonia ịbaba mbọ ka ịbụlụ bilonia ịbụziala bilonia ịgbaba mbọ ka ịbụlụ trilionia ma ịmago na ụfọdụ bi na gbamgbam ebe ịma na ụfọdụ bi na akanye ụfọdụ enwere ụlọ ebe ha ga-ebi maka na ụwa bụrụ anyị ma nche enu ụwa anyị nọ ozugbo onye ka egwu kalịla kalị agwụ anya ngwa onye kpata ka ọ bụrụ ihe ma ana m asị gbambọ na ezigbo ọba ka ego ọ bụ onye ka n'ụzụlọ oke nwanne m ọ bụ onye ka ụwa zụlọ oke ọ bụ onye ka ụwa zụlọ oke n'elu ụwa
gari No, no, no. ebute rice No, no, no. ebute nni apụ No, no, no. ebute bread No, no, no. ọ bụ onye kụwa zuru oke onye na-enwere ego na-enwere uche onye ụbịam ọ na-azụ ụgbọ kachie ma gị bụ onye bala ọgaranya ị ga-aka ma ọgaranya kama ogbenye ị ga-aka bụ ogologo ka amụ mkpụmkpụ ibiri n'ụlọ elu ralị m ụlọ anị o nwere onye bi na biri n'elu ịmalụ mma jọọ njọ ị nwere ego dakwuo ogbenye ya bụ na o nwere onye ụwa zuru oke n'ụwa ana m asị na ike bụ eze onye na-ebe akwa ụwa si n'ụwa kee njọ ịba ya ụlọ na-abụ ị ga-abụ onye ka mma maka na o nwere onye ụwa zuru oke n'ụwa nwoke n'ụlọ nwanyị ka o zuru ike osigwezi dosi ya sụnye ọkụ ọnọbụ ya ka ụwa zuru ike ojije agha dịrị ọkụ n'agha emeke nwere ọkọ n'ụdị babi mana ibe na-amakwa m ụwa eziokwu na ezi aba ka ego ibe dị mba n'elu ụwa bụ ibe onye mekwere ekweli ihe imete mma ikerie mma imete njọ ikerie njọ maka na ibe dị njọ gbagodari na ọ na-eche onye merie nwanne m nwoke na ezi aba ka ego ọ bụ onye ga-emetesi ụwa mma aka nna jụ o nwere onye ga-emetesi ụwa niile mma ka nna jụ maka na ka ị na-aga n'ihu bụ ka ndị ilo ị na-agagharị ụfọdụ ga na-agbalịrị mbọ ka ha wepụ ndụ gị ebe ụfọdụ ga na-agba mbọ
ka ma mechi ọganihu mana gbaba nkịtị nwanne m uche chukwu ụwa n'obodo ndị ọzọ bụ lakụ gị na be nna gị ịlụzie na bụ ịlụ ahụ nọ ịlụlụ testori n'ugwu Awụsa ịlụlụ testori na Lagos ibe bụ na ịlụlụ n'obodo onye ọzọ mata na ọbụ anara ya n'ọbụ nke iwelụlụ be nna gị ka ị ga-eji weza akụrụ ụlọ okwu onye batalịa okwu onye batalịa onye bili maka na ụwa bụ onye meli ike na ọ ga-ana imego na mmelu ụwa m naba imelu nke gị n'iga na onye metela obunegeluchie imete mma ibunegeluchi gị ọ bụ onye ka ụwa zuru oke ọ bụ onye ka ụwa zuru oke n'elu ụwa onwere onye zuru oke ka na njem egwu ma ka iluke n'uru ala ka ije aka n'oyimo Chief Dr. Sir Alphonsus Uwezuka Okpara ihe ọma eji amatụ n'uru ala dị n'Idatọ okele na nwanyị nụta Caroline okwu ya ọbara akwụ ugo nwanyị ọma ada maka na ọlụlụ Amerịka gbata ego bụlụ nata obodo anyị a nata lụọ manshọn mbọsị okporo ụlọ ka anyị jere bihe ebe n'ebe ogbulu akụ n'anya
Texas, United States of America. Director of Pharmacy Services. For Brother Management, Harris County Hospital, District na Houston. Ebu Sherman na People's Club of Nigeria na Houston, Texas. Chief Executive Officer, Administrator, Nanya Wekaroka Health, Ogwa Nwunye Caroline Nwanyoma, Opi Yobara, Abugo Nwanyoma. Chief Executive, Caroka Healthcare Services Incorporated. Obonyeku wazuloke o. Moro yosuloke jaja. Obonyeku wazuloke nenu o. Moro yosuloke jaja. Anyị na-eke n'oyime. Chief Dr. Sam Uche Bulam Aloyi Eze. Ihe dị ọha mma n'obe o. Ezi enyi n'ezi ama ntị a. Nwanne mụrụ n'obi ngwa ezi ama ntị a. Isi ala ngwa local gọọmenti nke dị n'Abia steeti. Miya bi na Houston, Texas. Doctor of Pharmacy ka ọ gụtara n'akwụkwọ. BSc Pharmacy ka ọ gụtara n'akwụkwọ. Clinical Pharmacist na America. Anyị na-eke n'oyimu Chifoke Abara Ugonna ya n'Uruọlụ n'Idafọ North, Mia bi na Houston, Texas. BSc na Business Administration ka ọ gụtara n'akwụkwọ. BSc na Respiratory Therapy. Chief Executive Officer, Odresi Care Services Incorporated na Houston, na Texas. Osimu Kenali ya nwunye Dr. Lolo Obi Ọbara. Ugodi nwanyị ọma o. Ma nwunye ya bụkwa pharmacy. Memorial Hermann Hospital. Doctor of Pharmacy. Degree.
gbapụtara n'akwụkwọ ma anyị na-ajụ ụmụ ụwa niile anyị na-akpọ nze Dr. Vincent Ikechi nwa bekee isi mmiri wanụ n'ezi ama ntị a isi ala ngwa obi mgbe ezi ama ntị a ka nne m lodokwuo miya bi na Houston, Texas ọ kwụrụ akwụkwọ kwụta Doctor of Pharmacy anyị na-ekene oyime Chief Sir Victor Ives Udoji nwa amụrụ gbaa egbe n'uru ala ụbala ejudo na ise aka ekpuchi ọma na-adazi anyị onye ọma eji eji ọgụ na Boston Honorable Executive People Club na Boston